Igbo banyị n'olu mekene ọnụ Igbo mana fọ makwa ya ka bụ dịda maka na Igbo amakakwa ya ka bụ na-ekwu ọ dị ma pụtaba nnọọ n'oge ahụ anyị ji eme mmọnwụ elu na ya bụ oge anyị ji eme mmọnwụ na-akwalite omenala anyị n'ụzọ pụrụ iche nke taa pụrụ iche maka na ọ bụ ihe miri emi dịka ụfọdụ na-esi aghọtagasị ụfọdụ na-anụ akụkọ dị iche iche gbasara ọdịnala ma ọ bụ ihe na-eme na mmụọ ụfọdụ a na-eche na ọwa akụkọ ifo mana ọ ya mere anyị ji si na ọzọ Chimereze ga-abịa kọwara anyị nke a bụ na amara na ihe ọbụla miri emi na mmụọ dịka o si gbasata ihe mgbagwoju anya na ọdịnala ọzọ Chimereze na-abịa ọkọwa ya bụ dịka o kwesịrị. Tata anyị ga na-eneba anya ụfọdụ anụgo akụkọ gbasara mmụọ mmiri dị iche iche. Ụfọdụ a na-akpọ ha eze mmiri, eze nke a, mmụọ mmiri, eze nwanyị. Ụfọdụ akpọ ya mami water maọbụ river goddess maọbụ water goddess dịka ndị bekee si akpọ ya. Akụkọ dị iche iche ka ụfọdụ na-akpọ ya, mana anyị chọrọ ịma tata na-ewe n'ime mmụọ mmiri ewe ihe dị iche. Akụkọ a na-anụgasị maka mmụọ mmiri kedu nke dị iche, mana nke anyị ga-agbasa ụkwụ maka na anyị ghọtara na ha were afa dị iche iche bụ achịkpa ọ bụ nwanyị ogbe ara mana ọ bụ ọzọ ga na-akọwara anyị nke a niile. Cheta na abụ m Chizzy anyị abatago na Kpakpando, ọzọ ga-abata wee kọwara anyị nke ana m abịa nọ. Eze omenala na ụgbọ ọka oke dibịa bụ dibịa nna gị bụcha ya nweze. Oge ha mụchara gị wee mechaa wee sị na okwu ga-adịbara Chukwu wee oge okwu dịrị Chukwu gị na Chukwu wee na-akpakọ ewe nke kọwatụgodu m ihe bụ achịkpa ewe afọ ọzọ a na-akpọ ya. Dịka okwu ga-esi welu dị ka o wekwelu ndị na-ege anyị ntị n'ọnụ na-enwekwu nghọta zuru oke. Anyị mmiri nke m ma ha dị ụzọ ya nọ mana ọ ịtọ ka m nwere ike ịkọwa nwa ọfụma ihe ha bụ ihe ha na-alụgasị dị iche iche. Nke a na-akpọ maka na Igbo na-asụ n'onu n'onu kama na-akwa akwara ọbụla ofu. Ụfọdụ na-akpọ ya achịkpa. Anyị nwa na onwe nke anyị na mpaghara ebe nke m si bụ Ogbu Ọka, Nkanụ, Enugu, ọtụtụ ebe ndị ọzọ na-akpọ ya nwaanyị otukpeela. Ụfọdụ o so na-ebi na mmiri, o so na mmụọ mmiri a na-ekwu maka. O so na mmụọ mmiri kama na ihe niile nwere oke. Otukpeela nwa ada akpụ ya na nwaanyị mmiri pasị ya kpọmkwem maka na otukpeela bụ onye njide igodo ndị mmiri dịka a na-asị gị na enwere gateman and ịbịa n'ụwa nke anyị nwa bụ mmadụ efu na ndị bụ gateman na ndị na-agụnyelu mmadụ ụzọ bụcha ndị isi penetelu na ha abụghị ọgaranya, eso ha na ọgaranya. Nwetara ihe m na-ekwu otu ka o si wee dị. So nwaanyị otukpeela na-akpa ụkpa maka na ọ bụla ọgaranya na mmụọ. Ọ na-akpọ ụkpa ọ ya mere oge ụfọdụ ịkpọ ụkpa bụ ọ na-eje ọrụ nke ọ na-eje ọrụ, ọ na-aga ọrụ ewetachela onwe ya ihe dị iche iche maka ọ ya nwa na-efu onwe ya, onweghị ikikere ịkpọbata ndị mmụọ ọzọ, nweghị mmụọ ka aka ya agala ya ozi. So ọtụtụ ebe inwe ike efu ya n'ebe ọ na-awa nkwụ, ọ ga-amị mma dị ya n'ala wee na-awa nkwụ, a na-afịa dịka mmadụ. Ịmana ọzọ ihe anyị ji weta ihe a bụ na akụkọ dị iche iche ka a na-anụ. Ụfọdụ na-asị na ha na-eje na ọ bụ nwaanyị mmiri bunyere ha ike. Ụfọdụ ndị otu na ụfọdụ achọghị ịlụ ọrụ ha eje na mmiri si na ha na-eje ebute ike na nwaanyị mmiri nke a onye nke ọzọ. Ụfọdụ ihe niile gbasara mmụọ mmiri na ebe a ka ike na-adị. Enwe nke a nọrọgide esee ha
ofu nwanyị afụ ntutu mana oyoyo ka anyị na-afụ ka mụnwa na-afụ ya oye ntutu esie ọkara ya ọ bụrụ azụ ndị a niile maka na isi na ị ga-akọwatara anyị mana dịka anyị si wee na-akọ na mpaghara ka o wee kwe ndị na-ege anyị ntị wee mata ọ bụ ọkwa akụkọ iro ka anyị na ebe a ihe anyị na-akọ ihe a bụ ihe dolo ewu na ọkụkọ anya maka na ọtụtụ n'ime anyị afụgo ha n'anya ọtụtụ n'ime anyị afụgo ebe ha walụ nkwụ ọtụtụ n'ime anyị afụgokwu n'ebe ha kpara ike mana ka anyị woli ya na nkeji ịtọ ka m ya akọọla anyị taa bụ nke m siri unu n'ime ịnụ a mụ mana ọ dị ile na ịtọ dotụrụ m anya ọfụma maka ihe ọbụla mmadụ na mmatatụrụ asị na ọ maara ya above 60-70%. Echo m na onye anwa nwere ihe ọya akọwadoro ndị ọzọ na-amaghọ o wee bụrụ ya bụ ọnọdụ nke m onwe m nọ na ya. Otukpala so na ndị mmiri mana ọ bụghị ya bụ onye nke mụ ike maka otukpala adịghị enyenụ mmadụ ego. Otukpala bụ onye ụkpa ọ mmụọ ụkpa nọ na mmiri betụnọ ya nwa bụ onye nke ji igodo ndị nke ọzọ and ọ bụrụ na mmiri bịa too ka o si wee kwesị onye nwa na-apụta na awolo mmadụ na awolo anụmanụ maka na ifu iru ya ọtụtụ oge ọ na-acha kotokoto ọ na-adị achịkọlọ ifu ya nọ mmadụ ka ọ bụ mana ụkwụ ya na-adị na-ejikọta n'ikpere mana ihe na-adịzi ya na-arụ dịka ajị ka nke mmadụ wee too ogo ọ na-enwekwa ogologo ntụtụ inwe ike ịfụ ya sọsọ ya na-akpa nkata ọkwụ aka pịam so ọtụtụ bụ ndị na-ege anyị tiri mmadụ ọbụla nwee ike ịfụ ya ofeke nwee ike ịfụ ya nke a abụghịzi ga-afịa ihe n'anya tutu ịfụ ya ya ka m ji wee sị gị na enweghị onye ada afụ ya ọ na-achụ mmadụ ọsọ ọfụma oge a ga-ebido wee kpọba anyị n'ekwentị enweghị ndị ga-afụ gị ya na ndị magolu maka aka ya eme ka ya malụ na ọ bụ ha akụkọ iro ọ bụghị na mbe galụ n'elu si n'elu daa ọ ihe na-eme si n'arọ ruo n'arọ na be m kịta abụ ụgbọ ọka olubeghị arọ na-atọ ọka pụtachakwa a na-afụ ya kwa mgbe ọ na-apụta na ọjọrụwa ọ na-apụta na Ogbunebikebeso ọ na-apụta na Ọmadede enweche mmiri ọ na-akpa ọ na-akụkụ ihe ọ na-ala ike dịka ịkpa oge o ji apụta bụ ọnwa Juun na Julaị ọga nke izizi olu Septemba Oktoba ọ na-echebe azụ oge a ka eji afụkarị ya and oge ahụ eji afụkarị ya anwa ọ pụta kịta ọ ga-awa nkwụ ọ na bụ ọ ya achịlụ nkwụ anwa mana iwu ya bụ nkwụ ọbụla ọ wale ị ga-amakwa na nke abụọ mmadụ wale ya ya ha chi ya maka na echile na ọ ya abịakwa n'ụlọ bịakwa ọlụ gị aka natakwa gị nkwụ ya anwa echi ọ mmụọ enweghị ike isi mmadụ enweghị ike isi na Otukpala enye gị ya nwa ndị mana Otukpala enye gị ya ego ndị mana Otukpala ọ mmụọ ụkpara so nke anwa gaa nwanne ya bụ nke na-aga ahịa bụ nke na-awọ mmadụ ma mma ifu ya sị gị na eze nwaanyị si gotelu ya ji wee bụrụ onye a wee amaghụ na mmụọ ka ya na ya dị ha na-agba klọb a na-abịa azụ ihe n'afọ aga azụ ihe na ahịa ọbụla dị iche iche nke ahụ ka anyị na-akpọ asa ha na-ama ajọ mma ụdị nwoke enweghị nwaanyị gafere nne ha ama asa na nwoke dị ebe a ha pụtakwa n'ụdị ka n'ụdịdị nwaanyị nwekwana nwoke gafere ga-afọ ha ama amakwa na nwaanyị dị ebe ahụ nke a na-ewe nwoke na nwaanyị asa ikwu na-ewe enweghị ihe ha enweghị ike ịwọ ha na-awọ ihe ọbụla nke awa bụ asa asa ahụ bụ ihe na-anụ asa nwere ike inye mmadụ ego maka na ọha ka a na-anụbata n'ụlọ dibịa o were anya na-asị gị na ya galụ nke dibịa alụchala ya ọrụ ya nụọ nwaanyị mmiri nye ya ofe ụlọ ebe ọ ga-akpochi na-edo nsọ maka ya bụ nwaanyị ọ nụbatara onye nke anwa na mmadụ na-emekọ ọfụma ha na-amụkwa nwa mmadụ na-atụba ha ime ha amụọ nwa ọbụla ọma bụ mmadụ a ya edukwu ya maka na ọgị maka ha na-anụ ọbụla na ọgị nwa nụrụ ha ha nwa ga-enye gị iwu maka ha nwa bụ mmụọ gị nwa bụ mmadụ ha nwa ga-agwa gị ihe gaji ime echi nye gị ikike ị ga-eji wee nweta ego ga-adị gị mma n'arụ ya bụ na-ewe ndị na-eje eweta ha iche ọ dị ya dịka ndị dibịa ogbu unu enwe dibịa ndị ọ bụ ọrụ ha ịnụnye mmadụ nwaanyị mmiri na ọbụdị mmiri n'ihe ọ gwaghị mbọsị ị ga na-edoli ya nsọ ọ ga-eji wee na-abata n'ụlọ ahụ idebeli ọnọdụ ọ ndị ka ahụ na-enye ego asa ka a na-akpọ ha
denu enwezi nke ịtọ bụ ebe nke mmadụ bere ụzọ ọfụma bụ ya bụ eze nwaanyị mmiri na onwe ya bụ nke a na-achụrụ aja na-anabata ihe niile bụ ya bụ eze ndị a niile mkpọrọ gị afa kịta na-asị kwụsịnụ ụnụ agakwa na ọ bụ n'oge a onye nke ahụ anya ada afụ ya mmadụ ada afụ ya ofe ka ada afụ ya bụ eso na-emepere gị anya nke ime mmụọ iji were ofe ya onye nke ahụ ka ọ na-abụrụ ọ bụrụ na ị chọrọ ịgafu nwaanyị mmiri dịka na enwere aja a na-achụ ị chọọ ka o si n'ime mmiri pụta na nwanne echi ọ ga-amasịkwa m na ọ bụ na onye maalụ ka eji akpọnyite ha ekwu okwu maka ọ ga-apụta amaka mmiri anwa dị na ugbu ịlụcha ọrụ anwa buru ya tinye aja anwa na mmiri ose enu ọ ga-eyikwe gị egwu ị ga-atụ ezigbo ụjọ n'ihe ị ga-afụ na mmiri maka ọ ga-apụta ọ na-apụta n'ehihie ọ na-apụta n'abalị onwere onye strict ya bụ akụkọ a na-akọ na afụrụ mama ịghọta nke a na afụrụ eze nke anwa bụ ihe a na-akọ gị kama na ọ bụghị mmadụ niile na ya oge niile isi bịa ka m gazigo gị ya inwe ike ịnabata na mmiri ụfọdụ ifu ya ka ọ na-asa arụ ndị nke anwa na-apụtacha n'ụdị ahụ bụ asa ka ọ bụ ha nwere ike ịpụta si na mmiri pụta dị igwe dị ụmụ nwoke tọọ ya nọ isii na ụmụ nwaanyị ha na-aga ahịa ịga gote tomato ịga gote onions na ọ bụ ịga lee ihe n'ahịa ha lechezie ihe ha oge ị ga-eso ha ọ bụrụ na enwere ka isi wee nọrọ wee fụ na ebe ndị a na-aga na mmiri tokwa enuru ka ndị a ji wee chọọ wee gafee ebe a ebe ọ bụ na enwe ha akwa eji agafe ya inwe ike sobe ha n'azụ gị nwa ọtụzie gị n'anya na ndị a niile bụkwa na mmiri ka ha na-amakpunye bụ ndị si ahịa anwa ụta ka inwe ike iji wee n'ụdị akụkọ anwa ndị nke anwa ka m na-akọ gị ihe a na-akpọ ha abasa ha na-apụta enwe mmekọ zuru oke na mmadụ ha na-aga klọb agba klọb agba egwu ha ebe niile mana eze nwaanyị bụ eze nwaanyị kpọmkwem ada apụtarọ na mmiri so ihe ị nwere ike ịfụ nke anwa bụ na emepere gị anya na ọ na-achọrọ ya aja eme ihe kwesịrị ime wee kpogote ya n'onu ọ na-anụ o wee kọwalụ gị na aja na ya nabatala ya na-ekwe na ihe unu ga-afụ ọ nakpuo o nwere ike nye gị iwu bụ onye chọrọ ịbịa nụta nwa ya bụ ofe asa achọzie nwa bụ nke enweghị onye maka ha na-achọ nwoke ha ya anụ ebe niile ọ nwoke ahụ ha na-anụ ka ha na-enye ikike ụba enye ikike ndụ na nchekwa zuru oke so nwoke ahụ ha na-echekwa enwere ike na enwezi ihe ọzọ ya eji dibịa wee mee maka na ihe niile dibịa kwesịrị ịlụlụ gị ọ na-arụ ya tinyekwudela na ọ bụrụ ndị soro n'ụdị asụsụ ahụ ọ kara m nọ n'ụta ekene ọ dị ma unu nwere ike ije fụọ eze omenala na ụgbọ ọkụ ọzọ Chimere Eze na ije na Kpakpando TV na YouTube ifo anyị gbawezite ozi nke gị n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka ị wee jụọ ajụjụ nke gị nke a mere m ewu ajụjụ m chọrọ ịjụ ya gbasara mmụọ mmiri nke anyị na-ekwu maka ya na-awa nkwụ na ihe ndị ọzọ dị iche iche ọzọ si na ọ na-eme ewu ọrụ pụrụ iche ha na-emere ndị mmadụ ha na-abịa ọzọ nke a ga-atụ nke a na-awa nkwụ a kedụzi ọrụ ya ọwasị nkwụ ọ na ọrụ ya bụ ya maọbụ the gatekeeper ka m were ya kịta na a na-efe enwere mmụọ a na-efe bụ mmụọ mmiri ya kịta ọ na-aga n'enechie dịka studio anụmasị were from time to time injinia na-amaniji ya abịa n'enechie ihe a ya akpa aka to make sure that those signals do intact arụcha ọrụ ya ọ bụ ihe ga-abịa fụ na ihe niile dị mma ya bụ just like gatekeeper like a gate man ọ ga-akpagaricha tụrụ mmiri ahụ gacha n'ebe ha nwechara chambers dịka ebe a na-agọ mekiche sure ihe niile dị n'ọda ọ ga-abụla ọ bụ na mmadụ bịa na-agọkwa mmụọ ahụ n'ebe ahụ okwu mmụọ anwa dị ihe a na-adị ile na-emere ihe kwesịrị ime ọ ya bụ aka ọrụ o ji aga so ka ọ na-aga ahụ ọ na-akpakwala ihe ọ ya eji welu na-adị ndụ o jiri aka ya na-azụ onwe ya maka enweghị onye ọzọ ọ na-ezigbo ozi
Correct. Hey, Ọ na-agbata osisi o ji iwe kwatuo ya. ọ na-egbu don't worry nke people mebe call kịta ị ga-ama na ọ bụla fable. So ọzọ na-akpọ m gatị ọdị m ga-asị ofu obere nwa ya ọkada si na njigodi ya dịkwa isi ihe ya fugo ose n'ụgbọ ọga mana ewe ụdị akụkọ a na-akụ ihe a ọ dịka akụ ifo ndị mmadụ adịghị ekweta na ọ gwara ihe ka a ga-ejisi ike na arị pakeji from this time don't worry anyị nọ nso n'ebe ọ na-apụta onye mgbe m ji wee na-ajụ odumodu na maa mahọ ekpe dibịa maalụ ka eji ejidi ya bikọs mma chọrọ ijidi ya sọsọ ya nwere loan too much money sọsọ ajidi ya na-alụ o ego ọ na-aha ka mmadụ confirm human being complete human anyị jidere ya ọ bụrụ na na-eji asem na ọ ga na-edisapịa mgbe ọ na-edisapịa mana indisapịa ya bụ na ọ nọ ha na awolo mmadụ ahụ it cannot disappear. Okay, tiwuru ebe ọ ga-arụcha ọrụ ya wee na nke Do you know the solid 100.9 FM can help you get quality production at an affordable price for your music production, jingle production for products, business, religious programs, social events, drama sound effects? Call us now. Let's do business on 0908-797-4326 or 0908-797-4329, or you can visit us at 10 pieces. Achọrọ m ka ndị mmadụ kpọọ summarize now maka nke anyị ekwentị na ma ndị ihe dị n'ụwa You don't see the room now. Make I show you the toilet where you go to share with the other neighbors. What's up? Other agent, you mean say na general toilets clean, come white like this, eh? Yes, now. See, wasn't it they use take cleaner? I'm telling you, my man. Toilet cleaner? Wow. You never get out there, see my yard. At least once a week. What's your Then I speak up with you. That's all. Available in section 2 years We go pay for 6 years, eh? onye nke a na-agbalụ mmadụ ọsọ ọ na-achụ gị achụ nke atụkpala a na-agbalụ ọsọ ọ ga-achụ achụ otukpa atụkpala ahụ ọ dị ma ọ ka ọ dịrị anyị maka anyị nọ ebe a wee na-akpachite na abụ m Chizzy anyị na ọzọ Chimere eze omenala na Ụgbọka okwu dịrị nwa eze nke nọ n'oche eze dibịa nna ya debere ya bụ oche dibịa nna ya debere ya bụ ọzọ ya bụ chi ya weze debere ya oche dibịa ọnụnụ ya ọ na-akọwara anyị maka ụmụ mmụọ mmiri dị iche iche mana nke anyị na-akpa maka ya tata bụ otukpa ọkwa ya otukpara ka a na-akọwara anyị maka ya ọzọ na-ekwu na ọ bụ ya bụ na-eje napụtagasị na ọ na-alụ ọrụ dịka onye nche mana enweghị ihe na-akọ na ihe gbasara ebe niile a na-eme alụsị na ọ bụ otukpala na-eje ahazigasị ihe fụ na mmụọ a na-agụ niile na-adị na ihe eji agụ na-adị kọtụrụ anyị maka nke a maka na anyị chọọ ka ndị mmadụ jụọ ma mara na-ewe ndị fugoro mmụọ anyị na-ekwu maka ya. kenekwe Igbo na-ege anyị ntị n'onu dịka m si welu mmadebe ihe mere o ji apụta uje na ụna ya bụka dịka a na-asị gị na mmadụ nọ na studio dịka ebe anyị nọ enwere onye bụ aka ọrụ ya akpọ ya injinia dịka ndị ọcha ji akpọ ha maalụ maka ngwa ọrụ a niile ka o si arụ ọrụ ebe ike tutu anyị na-abịa ebe a ọ bịa kpacha ihe aka na ọ bụ na enwe ka mmadụ si wee nọrọ asị na ọkụ ụnyụnarị ọ ya ma ga-abịa kpakwa ihe aka ihe alụgbakwa ọrụ ka o ji wee kwesị so okwu mmụọ niile bụ ebe eji wee na-efe eze mmiri bụ nwaanyị mmiri eze nwaanyị na onwe ya ọpụpụ ya ọ na-apụta ọ na-adị na-aga
n'ukwu mmụọ anwa niile bụ ebe a na-enye ndị mmiri nri wee hazichie ọnọdụ anwa ka onye ọbụla na-anọ ebe ahụ na-aga ọfọ na ọ na-ekwubi okwu ka ndị nọ na mmiri na-anụ ya ọfụma na-asakwanụ ya na-ewekwelu n'aja a na-achụ dịka o si welu kwesị nke anwa bụrụ mana ka ọ na-aga ya bụ ije ọ na-adị na-akpata ihe o ji azụ onwe ya gbere ihe melu ọ na-apụta efu ya n'ebe ọ na-awa nkwụ na ọ na-eme ihe ọ na-eri ihe ndị mmadụ na-eri ihe mmadụ na-eri ọ mbụ nwaanyị otukpa ya maka na isi na ọ na-akpata ihe ya nwaghị ihe ọ na-akpata bụ na nkwụ ahụ ọ ihe o ji esi nri mana ọ bụghịzi n'ụwa nke anyị ka ọ ga-eji ya sie nri kama na ọ nabazie anwa o wesieli ya sie nri na ibene nke ya maka na ọ ya achịkwa nkwụ ahụ welu na melu na ọ bụrụ na ịchịlụ nkwụ ahụ n'ebe ọ kpara ya hipuo ya ọ ka ya achọrọ gị bịa maka ọ da enye mmadụ ihe o nwetagokwe mmụọ na-akpọ ụkpa ka ọ bụ ogbenye mmụọ ka ọ bụ onwere ihe o nwere inye mmadụ bee so na enwere ndị maka eji ejide ya anya mụ ka na-asị na ọ bụrụ na mụnwa makwarụ ka eji ejide ya na ọ ga-adịkwa m mma n'obi maka ajị ya bụ ego mgbọ ya bụ ego maka iyi ejide ya ka eji ejide pusu na ọ bụ ejide nchi mana ọ dị ka mmadụ ọ na-adị ka mmadụ oyiyi mmadụ si ihe dị iche bụ na ihe afụzi na ụkwụ ya madochara amado mkpụsị ọkpa ya bụdizie ya bụ nke gị dị ise mana mkpụsị aka ya dịkwa ise ka nke gị si dị ise mana iru ya ga-abịa ka iru ya dịkwa ka iru mmadụ mana ị na-enenwe ya anya ọfụma ọ ka wee yitụ mọ nke karịa mmadụ maka na ọ na-acha kotokoto mana ọ ka mmadụ ji kwụrụ ka o si akwụrụ ihe ọzọ imele eji akpọ ya nwaanyị otukpara maka na ọ na-enwe ala na ebe etiti obi mmadụ mana ofu ala ka ọ bụghị ala na-abụ ala anwa ka mma na-apụta na ya na ọba anya ike na-apụta na ya o ji awa nụ nkwụ o ji egbuturu osisi dịka ọ chakwụrụ na ụmụ ihe ndị ọzọ ọ dị mma maka ụfọdụ wee ike ịjụba ajụjụ mere emi na anyị si ebe a pụọ nwere ike ịkpọ ọzọ Chimereze na 08032777802 ya 08032777802 anyị ga-enye na akara ekwentị ugbu a n'oge anyị lee obere afịa pụta ga-enye na akara ekwentị ka unu wee jụọ ajụjụ nke unu anyị na-ekwu maka mmụọ mmiri ana m abịa bụ Chizzy ebe a na-adịzi okwu 40 meters, make a left turn. What do you You have arrived at the Flow World Smartphone Festival. Congratulations. Welcome to Glow World, the one place everyone is going to enjoy the deals with the Glow Smartphone Festival data plans. Get up to 12 gigabytes for 6 months on all smartphone purchases. Also get amazing gifts like headsets, Bluetooth speakers, backpacks, and so much more on select smartphones. Offer valid till the 30th of April 2021. T&Cs apply. Glow Unlimited. Don't carry better come home. Now Monteku Bitters. Product name when they shake it down. Even a pile, back pain or body pain. Now Monteku Bitters make the carry food for body. After daily work, you the feel the pain for body. Or you ọzọ mmanya ya ọ na-agakwa mmanya abịa m kee ya mana onye hụ m rizọtụ m mere ihe a okay nke enwecha ndị nwunye ya mana ofu rizọtụ a na-enweta bụ ọtụtụ nwụrụ ya a na-eme ka ha ga-anyụ nshi ojii ọ na-ayọkọ mmadụ arụ. Well, most people like NBC able na sị na ọ na-eme ha esi nke ahụ mgbu nakwa ndị na-anaghị eri nri ọfụma na ndị ha na nwunye ha na-anaghị anọkọ na-enwezi ume na ọ na-arụ ọrụ abịa
atọ abụọ chọọchị esazi breakfast nke protein dị na ya bido ụbọchị gị oge ọbụla iji nọrọ n'ego pig rich for your pig. Mama, best scoop of tasty nourishment. In the morning, getting set for another day, another chance to change my story. I believe in my hustle, I don't be lazy person, but I feel just staying at Igbo school. If it don't close, I go find another. If I fall down, I go try to cover. If it ever walk me, I know they bother. Cause I believe, say, I go surely prosper. You don't get that shit, won't be, we move. No matter what they do, we move. Ooh, yeah, say we move. No matter what they do, we move. I don't go let wahala hold me down. Oh yeah, oh yeah, oh yeah. I don't go let wahala hold me down. Oh yeah, oh yeah. I don't go let wahala hold me down. I don't go let wahala hold me down. Whatever life brings, we move. Turn up your dreams. MTN, everywhere you go. n'eziokwu Igbo dị ụtọ kpakpando ka anyị nọ na ọnụọlụ kara aka Solid FM akara na akpọm n'itoolu ka ị nwere ike iji weta anyị nwekwara ike iji na Kpakpando TV na YouTube ugbu a ka ị wee jụọ ajụjụ nke anyị na-ekwu maka mmụọ mmiri na ihe a na-alụgasị ụmụ ihe dị iche iche. Ọ bụrụ na ifunugo mmụọ mmiri anyị na-ekwu maka ya wegaziri ike ịkpọ ugbu a na 0909771 09097711009 maọbụ 09023111009 maọbụ ịkpọ na 07050791009. Ewezi ka m isi chọzie ka gị na ọzọ kpa ị nwere ike ịkpọ 08032777802 08032777802. Afọ gị na ebe ishi akpọ iwere afọ Igbo gị bụ gịnị? Ebe ka isi akpọ?
ọ dị mma kedu ịnụnụgo maka mmụọ anyị na-ekwu maka ya ifunugo ya Anụnụbekwa ya kama ana m alụkwa ihe gbasara ya ọ dị mma ịdị ugboro abụọ. gaa n'iru jụọ ajụjụ gị Ihe m chọrọ ịjụ bụ ọ bụrụ na eze nwaanyị ahụ nye ego ahụ ọ na-ala akịta ọ na-agakwa ihe ọrịa m chọrọ ịjụ. echere m na ihe kwuru nke na-enye ego mana ịnụ ihe okwu Anọ m ọ sịrị ewe ezi nwaanyị na-enye ego ewe mmụọ mmiri na-enye ego nke bụ eziokwu dị n'ime ya bụ ego abụghị mkpa akwụkwọ mana mkpa akwụkwọ ka anyị ma alụba ego dịka n'ụwa ikike ị ga-eji wee gaa n'iru n'ihe ị na-eme akọ na uche ị ga-eji gaa n'iru n'ihe ị na-eme ọ ya bụ ego ma ghọta ihe m na-ekwu na ịkpọbara ahịa kịta enwere ikike melu ka ndị mmadụ malụ na ihe ahụ ịkpọbalụ na ọ dịkwa n'ulu na ọ dịkwa na mkpa ihe afọ ọtụtụ ndị mmadụ ka a bịara ebe ahụ na-agba aka ahịa ebe ahụ ọ ya bụ ego ị na-enweta ọ bụghị na ọ dịka na enwere ebe ego ya esi wee pụta dịka si n'elu daa eweta ihe anyị na-ekwu ọ ihe na-eme ka mmadụ gaa n'iru n'ụwa 09097711009 ma 09023111009 akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ gị ka anyị dị mma afa gị na-ebe iche akpọ Ekele m ndị ka email Nweke ogbuzuru imere aka ngwata ike n'ọnụ n'ofu a ịfụnugo mmụọ anyị na-ekwu maka ya ana m anụ maka ya mana akwụtụbekwa m ya ngwa jụọ Taasị na azụrụ nwere ọlụmụ dị ọsụ nọ na-abụ gbakọta mbọ ihe ọbụla mechara aga aga ihe ọbụwa na nwaanyị mmiri na-enye ya nsogbu nọrụ nwaanyị mmiri nọọsụ nọ na-abụ nọrụ n'anụ otu a ya na nwaanyị a na-emekọ n'anụ. Ọ dị mma daalụ eze ọzọ anụghị mana ka anyị were nke a ga-atinye ya chịkọta ha niile abụọ afa gị na-ebe iche akpọ daalụ gụọ ya afa gị na-ebe iche akpọ ngwa gaa n'iru nwa bụ eze ekele m nwa bụ eze oke ịkpọ gị ga-ewelu foonu ma ịkpọzie egwu ma gwa gị ihe ọ bụ ọ dị mma ọzọzazie nke onye kpọrọ osikwapu ga-akpọ si na ihe ọ na-eme ada aga n'iru mana ebe o jicha jụọ ajụjụ a sị na o were nwaanyị mmiri na ya mmiri na ka mụ doo anyị anya kịta onye nwere onye mmiri si n'ụwa bịa ọ dị iche na nke anyị na-ekwu mana ọ bụrụ na ị nweghị dịka a na-asị gị na gị na mmadụ nwere agbata gị na ndị mmiri enweghị agbata ị bịa kịta dịka akwụkwọ ya sị gị consciously n'ihe ị nụọ ya na-afụ ya gị na ya na-akpa abụbọ ịnwụọ n'ụwa enwere 1 million and 1 chances na gị na ya ya esokwe wee bịakwa ị na-aga ege ihe m na-ekwu ọ bụrụ m na ya mana ọ ezi ihe na ọ bụrụ na ị matara ihe ọ bụ maka m onwe m aga m adịkwa glad na iwere nwunye mmiri na mụ na ya na-akpa nwunye mmụọ ihe ọ bụrụ onye enyemaka ka ọ bụ ezigbo enyemaka tụrụ atọ ọ ya mere ụfọdụ na-eji asị na ha chọrọ iwe nwaanyị mmiri ka o bunye ha ihe a niile bụ ka akụkọ ifo maka na ọ na-afịara ịfụ onye si na ya emego ya ihe eji ada ọjị na ọ bụ ihe eji adị ekwete bụ maka aja afọ akpọrọ omenala na ọ bụ akpọrọ nwa dibịa enwezi onye chọrọ isi gị na ya maara ya enwere ọtụtụ ndị yi uwe mwụda taa mana be anyị a bụ Reverend Fada ma akpọba afa mmadụ ebe a ọ bụkwa ofu nwaanyị mmiri a bụ ike ha ji arụ ọrụ ruo echi mana n'Enugu anyị a
mana o nweghị ike ịpụta n'ụwa ya ka ọ gwa gị na ọkwa ebe a ka ike ya ji alụ ọrụ sitere na ọ bụ ike ya ji afụ ụzọ. Ewe ndị chọrọ ịtụ ya ọnụ. Afa gị na-ebi akpọ? Afa gị? Abụchi ngwa tinye ọnụ n'okwu. Ngwa daalụ. Ọzọ nụrụ ihe okwu. Ana m ihe okwu. Wee ihe ga-agwa ya. N'ihe m ga-agwa gị nwanne mmadụ dịka m ji wee chọbụ ịta akụ wee jaa eze. Ọ bụrụ na gị na mmụọ mmiri nwere mmekọ nwere akpata ka m welie ya ihe dịka 100 or 200 years ago, inwe opportunity na chite wee bịa ụwa ha yi eso gị bịa. Ọ bụrụ na ị hazighị ha nwa bụ ike nga gị ya eji wee mee ụwa ha ma atọ gị ụtọ. Ọnya bụ na mmadụ ama anụ di na mmadụ aghara enwe akụ na ụba maka na oyi ihe gị na ha ngwuru iyi ndụ ga na-enyelu gị aka n'ihe gbasara ikenga. Ụfọdụ asị na ha lụọ ụlọ ha na mmadụ ha na-eme mmekọ ọ ya bụ iji wee zikọ gị ebe ị gbanyelụ mgbọrọgwụ. Onye ọbụla nwere ebe ọ gbanyelụ mgbọrọgwụ. E nwere ezinụlọ na ọ bụ mmadụ ya na ọ bụ agwụ bụ ihe gbanyelụ mgbọrọgwụ. O mechaa agana dịka nwa dibịa na ọ bụ mechaa agana dịka dibịa oyibo. Ọ bụrụ na agwụ na-ezikọ ya mgbọrọgwụ na mkpa akwụkwọ o ji welu na-emenwe ihe niile ọ na-eme. Ọnwụ ochie azụ in the next 200 years dịka anyị ji anụ ụwa. Ọ dị likely na pawa ya esokwu ya bịa. Ọ bụzie na ya nwa kpuo ishi o mezighị ike anwa bụ ike ya na-eso wee bịa ime ụwa mekwele kwa ụwa nke ya nke ọzọ dalarị. Ọ ga-afịa ya arụ. Ọ ya abasị gị na agwụ ji onye a na bụ eso na odebere agwụ na ọ ya ha agakwa n'ilu. Mana anyị na-egwu maka ndị nke na-enwebụ that link before. Ọ ya mere oge ụfọdụ ọ bụrụ na amụọ mmadụ ọ bụrụ oge aka na-eme omenala dịka omenala si welu dị. Onye anwa na bụ ndị mụrụ nwa na-aga ịkọta nwa onye bụ onye abịala ụwa. Kedu ihe anyị na ya yi? Kedu ihe a ga-emeli ya ka ọ wee dolu ya larịị? Mana n'ihi na anyị adịghị enwezi udo ndị enyemaka n'ihi na ụka chụbara anyị ime ụlọ, anyị enweghịzi ike ịjụta na omelu mmadụ ihe anwa. Ndị mmadụ a na-atazi afọ ekwesịghị ịta. Ọzọ ịma na ụfọdụ ị ga-afụ nwaanyị machara mma ọ na-agbada ọnọgide ọ bụrụ nne nna ga-anụ maka na egboro onye na-ajụ ya ọkpọbara akpọba na olele. Ụfọdụ nwoke owecha ego niile o were ịnụ nwaanyị abụrụ nsogbu. Emechazie ụfọdụ asịba na ọ dị ka ya na mmụọ mmiri na-emekọ. O nwere ike ọ na-ewe ego nwaanyị ama mma na-eweta ihe niile ọ na-enweta mana ya na ụmụ nwoke ọzọ adịghị maọbụ ha wegodo agaghị anọte aka. Ewere ka nwoke ji gaa ya nso agaghị anọpụta aka ofu ihe na ofu ihe ọzọ ha esi okwu nwoke ahụ ejewere onwe ya. O nwere ike ịbụkwa mmụọ mmiri ahụ na dịka ndị ajụrụ ajụ si ajụ nwere ike ibute nke ahụ. Ọ ga-ebute nwu ya ga-emebi nwukwu ya maka na a sị na ihe ọbụla nwere ike inyelu mmadụ aka n'ụwa nwere ike ịta ya afụfụ. N'ọnọdụ ofu ihe ọbụla nwere ihe o riri wee nakpuo. Ọ bụrụ na ị na-achọ enyemaka ka m were ya dịka n'aka gọọmenti etiti ewee na-ede akwụkwọ n'afa gị anya ịpụtazie dịka izi nwa afọ. Ọ bụrụ na ị da-atụ ụtụ dịka ihe ha kpọrọ tax and levy ite isi and revenue, ọkwa ịfụ na gọọmenti ya adụ biased imezi ihe ahụ ha kwesịrị imelu gị. Ịlụchala ụlọ mana ịda akwụ ụmụ tournament levy a na-eme enwezie ka ụzọ ji wee gaba n'ebe ahụ. Ọ bụrụ na ya akwụkwọ ya ị na-achọzi ka gọọmenti bịa lụrụ gị na arụ ọrụ nwa okeke na-akwụ nke ya ebe a ka ọ na-adị na-arọtụ. Eji m ya wee maa atụ otu a ka o si were dị ihe anụnwa niile na iji wee pụta ụwa enwere ka eji ahazi ya ọ dị mma. Ịchọ ịjụzi ka esi ahazi ya ị nwere ike ịkpọ 08032777802. Ọzọ Chimereze asazie gị ya bụ na ịkpọ na 08032777802. Anyị ka na-ewekwara okwu ụlọ. Afa gị na-ebe ishi akpọ? Ekelekwe m gị Somadina.
ịma na omenala na-ekwurukwu omenala obi a na-atọ mpọrị na mpọrị ọ dịka mgbe maazị Ifedikụmaka nọ ndụ a na-ajụ onye gbasara omenala ọ na-asị ya n'ihe gbasara omenala na ọ dị otu na enweghị ike niile n'elu ụwa maka Chineke ịkpakọ na ị ga-enwetacha m na ụzọ omenala mana usoro eji eme ya otu ọkụ ọ dịkwa ka ndị ọcha sitere anyị Samadina efunugo mmụọ a na-ekwu maka ya otikpa mmụọ efunugo mmụọ mmiri efunugo eze nwanyị nwanne nwoke akọgoro m maka mana nke dị nke atụtụ ya ọta ọ dị m ihe m na-eme amaka ebe ebe ụfọdụ ndị Chineke nyere onyinye gbasara dịka mgbọrọgwụ ka ụzọ esi agwa ndị mmadụ dị iche iche na ụzọ esi egwu ọkụ ike ị na-apụta nke na ndị ma ya na-anụ olu ngwa daalụ 09097711009 maọbụ 09023111009 ọzọ na-agwa ya maka mmụọ na-awa nkụ na-apụta ọwa nkụ emecha ụmụ ihe niile ọ na-achịkwa mmụọ na-eje ahazi ebe a na-agọ mmụọ fụ na ihe niile a na-agọ dị n'anya ya na-akwakwa ụzọ mmiri afọ gị na-eme isi agbọ ekenekwa ndị afọ gị nwanne ndị eme isi agbọ nna ji ngwa jụọ ajụjụ gị lee ya nkenke daalụ ọzọ na-atọ na my father is living witness mana ọgwụgwụ ọkọ ma bauti ọtọtara ịgba mmiri anya afọ ya mgbe a gba nta daalụ nwanne daalụ anyị na-ekwu maka omenala Igbo mara ọsọ na-akọwara anyị ụmụ ihe miri eme ụmụ akụkọ ụfọdụ na-anụgasị mana ọsọ na-akụ na ụdị mmụọ na ọ na-apụtagasị na a na-afụ ya anya maka na ụfọdụ na-aba akọcha akụkọ eche na ọ bụ akụkọ ifo mana ọ sị na ọ bụrụ akụkọ ifo na ụfọdụ n'ime ha gbara akụkọ ifo afọ gị na-ebe isi akpọ ọzọ a na-ekene gị nwanne mmadụ gwa ya afọ gị na-ebe isi akpọ ngwa gaa n'iru onye kachi daalụ afọ gị ọ dị mma 09097711009 ma ọ 09023111009 ọzọ ịma na oge ụfọdụ anyị na-eto ewe na be anyị na Nkanụ a sị na oge awụcharụ ya bụ na ewe oge ọ na-abụ onye ọbụla ejechago agụ maọbụ na mmadụ jere ejechago afịa ndị mmadụ ada anụ ya a na-asị nwaanyị dị ime apụtana maọbụ onye apụtana n'oge a ka ndị mmụọ ji akpagharị ọ bụ eziokwu na oge a ka atịgba ojikwa oge ahụ apụta ọ na-apụta ịbanye anwụ ọ bụrụ na nnukwu mmiri izoro mana ọ da-abịa n'ụlọ nso nke ote anwa nke ya bụ na ọ na-akpa mana ndị nke anwa na-abịa ụlọ nso bụ ibe anyị na-akpọ ndụ maazị mgbene ndụ maazị mgbene means oge ụfọdụ bụ ike pụta n'ehihie ifu ka mmadụ galụ fiam ịgbagara ya ụlọ ịma afụzi ihe ọbụla ọ bụrụ onyego ha ka ịfụrụ oge ụfọdụ ọ bụrụchala ụmụ ukwu ụdara ebe ụmụaka kwesịrị ị na-aga atụtụta ihe ị ga-afụ ha ebe ahụ ha ga-adị igwe nọlụ imezie ka ị nene anya ma afụnwụzi ya mana ịdị shọ ihe ibu ụzọ were fụ ya niile bụcha ụmụ mmụọ azụ mgbene mana ụmụ mmụọ anwa adịchara ozi ka o si dị na mbụ maka gịnị ọ ha maka ndị Igbo ji maka ya wee kwuo si na Igbo gị-fụ mmadụ na-achụ mmụọ ya dị mmụọ mmadụ na-aba ụba n'olu na igwe na-ekwu okwu ụmụ ulu mmụọ anwa na-adị na-agba ọsọ a na-agbarụ nọiz ọsọ mara ụfọdụ si na otu afịa na-eje jupụta na ije afịa na-ewe afịa ụfọdụ ị ga-apụta n'abalị ịfụ ka ndị mmadụ jupụtara na ụfọdụ n'ime ha wee ike na ha bụchara mmadụ na ha bụ mmụọ nke ahụ bụ eziokwu nke anwa bụ mmụọ obodo ọbụla dịka anyị si wee kwugo oge gara aga nwere ihe eji hibe ya and mmụọ obodo nwere oge ha ji enwe nzukọta o nwere ike ịbụ n'anya mmadụ once in 5 years enwere ike ịdụ fortunate ọ bụrụ na ọnwa a na-eti
ịpụta isi ka ị gaa ugbo n'oge neneho time ebe ka ọ bụrụ ihe dị ka after 3 or 4 nke isi ụtụtụ ị gabasị na ochie efogo na ọ ya bụ ebe 6 ị na-apụta n'ụzọ efu ka etube ma lamp fụ ka ndị mmadụ dọọlụ n'igwe isi ebu oge ị na-apụtazi ịma odogodo gị anya na ụdị onu ị na-anụ na ka esi ekwu na ihe edolo gị anya dị ka esi wee dọrọ na ọ bụrụ mmadụ na ebe ahụ ka were okwu afọ gị na-eme isi agbọ honorable so brother ọzọ dibịa oke dibịa so brother ị nọ ebe a jụọ ya jiri ama abụọ na-ekwuchere ya mma ajụjụ ka m na-ajụ ọ ga-agba agbachi echi ajụjụ ka m na-ajụ maka na ajụrụ m dọkịta ya na Igbo Dr. Obasi asị m ya ibe ahụ na-akpọ korona ka ebe esi were ọgwụ ndị bekee wee were ọgwụ nke ndị be anyị wee etinye ya ọ dabakwa ka esi wee tinye ya wee sị m ka nghọta na ọgwụ niile a na-aṅụ bụchikwa na mgbọrọgwụ correct o si na mgbọrọgwụ ya bụ na dufu ndị ọcha abịa ndị be anyị na-ebedogo yero lemongrass na ndị ọzọ niile emechaa ya mgbe amaghị ihe bụ malaria ọgwọ onye anwa na covid nwere ọgwụ mana ụmụ ife a ka ọ na-aba chịkọcha ayọchasị ụmụ nwere ike siza nye siza ọkwa ya bụ na a na-aga ọnọrọbụ mana ihe anyị na-egwute bụ mmụọ ịma ihe ebe a na-akpọ atụkpa otukpara mmụọ achụkwụ na be anyị achụkwụ fụta na yash achụkwụ bụ the first original investigative journalism ya bụ ka ịhụ na kwe ndị nta akụkọ na-eji enyocha ihe anaghị afụ afụ na be anyị nwere ya kama na ọ na-ede ya ede ihe zoro ezo ama ka a ga-echi wee kwu achịkụpụta kwuo ya ọ bụ eziokwu ana okwuo ya ọ bụrụ eziokwu otu a ka ọ dị bụ anyị na-akpọ ya achịkpa ọ pụta ịmana a ga-amụgharị ịmana okwu gị dị ebe a dị ebe a iso ndị a soro ndị a mana anyị na-asị ka ị naghachite mba amụgo gị anyị anaghị amụgharị mmadụ anyị mana amụgo gị ịbụ nwafọ Igbo ndị nke ọzọ na-amụgharị mmadụ daalụ ọrụ bụ ọ dị mma ịfụnanụ ka o si ada anyị na-ekwu maka mmụọ atịkpa na ihe ọ na-alụgasị na ka esi afụgasị ya mmụọ miri emi ka anyị na-ekwu maka ya anyị ga-ewere ofu onye ma ọ bụ mmadụ ole na ole maka na ihe a bụ ihe ụfọdụ bụ ihe ndị gboo ji dị ile ndị apụtazie kọtọsịa na-akọtọ ihe niile gbasara n'agbanyeghị na ha ma eziokwu ọzọ nke bụ eziokwu bụ na ndị a na-asa ndị mmadụ isi ha ma nke bụ eziokwu ndị a zetara omenala ọzọ ma nke bụ eziokwu mana ọzi ịkazi obi kwu ya maka na aka ego ha egwu n'ahụ katọ ihe niile gbasara nna ha ha wesoro na-akọtọ nna ha ọ jọgburu na-esigbo nkakwu mana ọ dị mma ka m were ka otu gị ọ na-akpọ afọ gị na-ebe iche akpọ ogbugbi ewe n'iwe 09097711009 afọ gị na-ebe iche akpọ biko gwa ya afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke ngwa aja anyị bee ya nkenke o ngwa jụọ ọnụ ya ndị mmiri ka ese ka eke ọ dị mma a ga-asa gị ya o ọ dị mma a ga-asa gị ya o a ga-asịkọta a ga-asa gị ga-ebe ntị na a ga-asa gị n'agbanyeghị ọ nke ugbu a ka e bidoro ọzọ emetụgasịgo ụmụ ihe ọnụ mana oge a da-adịgasị na anyị na-ekwu ụmụ ihe a mmiri emi mana a ga na-ewere ya na nge asịgoro ka abịa tupu ya azụ na nke a ama m na ọzọ ga-abịakwa ọzọ wee ya otege ọ na-akpọ ka m were okwu a afọ gị na-ebe iche akpọ
Nwaanyị ọma ndị ka ime Ogbe na ọma ezi nwaanyị. Nwada Mmeso ma gaa n'iru. Ngwa daalụ ọzọ jiziri echịkọtazi okwu a niile ma nke onye jụrụ si wee oge o ji apụta ọ dị ka ofu ihe. Oke, nke bụ eziokwu dị n'ihe ya bụ na otukpala ada achọrọ okwu. Ọ bụghị mmụọ na-emekpe mmadụ arụ, o nwere ọrụ nke ya na ndụ. So na ịza gị ajụjụ bụ na ọ dị emekpe mmadụ arụ. Onye nke ọzọ sịrị ewe oge ha ji abịa na ha na-ana oge ha na-abịa ụwa. Mmụọ bụ mmụọ anọgolu, mmụọ bụ ebe luo ebe. Dịka o si dị ka o sikwe dị kịta ka o esi wee dịkwa ebe luo ebe. So mmụọ bụ onye a na-azụchara ahịa anyị nwa bụ mmadụ na-abịa na-abịa na-ana ha nwa nọ n'ebe ha nọ n'onye mara ụzọ ka gị na ha si esi wee kpaa nkata na ọkpa abụbọ imetụrụ ha n'ụzọ eji akpọghite ha nke anwa gaa. Nke ọzọ bụ dịka iji welu kwubuo ka esi ama onye ọbụla bụ ihe bugolu mmadụ kwesịrị ịma mmadụ mara agwa mmadụ. Ka m weli ya kịta mụ na-eri nri n'ebe ndị mmadụ na-erikwe nri, mụ na-atinye nri nke m n'ọnụ na-ebete ya obere na mana ọ pụtara ofu onye ka ọ pụtara wolu aka metụ n'efere nke ya tinye ya n'ọnụ ofu ugboro ọ pụọ. Ị ga-enekwa anya na onye a dịkwa ka ọ bụghị mmadụ ọ bụgoro nọọ mmadụ ka ọ bụ ị ga-asụ nnọọ magician maka ọ bụrụ na ka iji eri nke gị ka o ji eri. Ọzọ ọ dị m ka anyị ga-ekwu okwu ụbọchị ọzọ maka na oge adịghị anyị ga-ekwu ya ọtụtụ saịn mmadụ ji ama na ihe a abụghịkwa mmadụ buru ibu. Ekene m unu. Ụfọdụ si na anyị na-enweghị ị ga-enye anyị fụ na ọkwụ ndị ahụ adịghị elucha ana na onye na-aga ije na ọkwa ya adịghị elucha ana. Ọ dị ma ịchọọ ịjụ ọzọ ajụjụ na ose ebe abụọ kpọọ ya na 08032777802 08027777802 mana WhatsApp ọ na-aza gị ya na-akọwaziri gị ihe ndị ọzọ mana anyị ga-achọ oge wee tiekwa okwu ọnụ ma ọ bụ ịchọkwa ịnụkwara ihe a niile igwe ikeje na Kpakpando TV na YouTube ka ije wee fụzie ka ihe a niile dị iru ebe anyị sọbskraịbụ. Cheta na abụ m Chizzy ọ ga-adịrịrị anyị niile na mma, omenala Igbo ga-adịrịrị ka ọ dị.